onye achọ n'ibe ya okwu ụwa abụghị nke onye ọbụla elu ụwa abụghị nke onye ọbụla maka na ụwa bụ ọrịrị onye nọrọcha n'ọla eziokwu ka ọ bụ ụwa bụ ọrịrị ịnọcha ịna ụwa bụ ahịa onye zụcha ọna ọtụtụ n'ime anyị ga-ana n'ụtụtụ ọtụtụ n'ime anyị ga-anakwa n'ehihie ọtụtụ n'ime anyị ga-ana n'abalị ụwa bụ ọrịrị anyị ga-anwụ anwụ ma gị ma mụ anyị ga-anwụ ajụjụ m wee bụrụ ị makwa na ị ga-anwụ kedu ka azụ gị ga-adị ma ọ bụrụ na ị nwụọ a ga-eji ihe ọma cheta gị ka a ga-eji ihe ọjọọ cheta gị kedu ife a ga-eji wee cheta gị ezi omume gị ka ọ bụ ajọ omume gị ọlụ ọma ịlụrụ ka ọ bụ ajọ ọlụ ịlụrụ kpakọwa na onye ọbụla kpakọwa na anyị ga-ana jikere onwe gị mmadụ one nwa kamgbe ị pụtara ụwa bụ ndị nwụgoro anwụ iche na ụwa nke ha ajọka ka ọ bụ na ụwa nke gị ka nke ha mma oge onye na-eche ya ọnwụ ike bụ na mo chukwu gị ka nọ n'aka achọghị m ịnwụ n'oge m erughị mana achọghị m ịnwụ n'ike achọghị m igbu mmadụ achọghị m ka mmadụ bụ egwu a na-echetara m so many things n'akụkụ m n'ụzọ m amaghị m nke onye echetara gị onweghị onye ma ebe a na-ere ndụ ya mere bie ndụ gị ka o kwesị nṅomi ya bụ ozi ọma m nke tata ya gaziere unu ụmụnne m ọ bụrụ na tata bụ izi gị sonyere m onye ị na-afụ iri ya na onye ị na n'ụlọ ya bụ eze nwaanyị oge chọpụrụ iche abụ m nwanne gị nwaanyị ma bụrụ dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri ya na ihe niile dịka chi si wee kee ya eji m ya wee na-azọ ndụ ana m ekele ndị niile na-esonyere m kamgbe m bidoro nkụzi a ndị niile na-ashịa nkụzi a ana m ekele unu ọ bụrụ na ị neresịa m ga-esia okwu m ihe ọma ị ga-emedebere m bụ ịsọskraịbụ na chanel a nwe ife ọzọ ya gaziere unu mekwanụ ka ndị ọzọ soro wee mụta n'ụzọ nke ọgọ mmụọ na ọdịnala gị bụ onye ọ bụ izizi gị ịfụ iru m ebe anyị nọ ihe m na-akụzi gbasara ya bụ nkụzi otu gị nwa bụ mmadụ ga-esi wee ghọta ike nke aka gị dịka onye Igbo kpọba mmụọ ahụ mma gị ka a na-agwa gị n'ụlọ ụka no familiar spirit ọ familiar spirit to you maka na ọ ma gị ya ka o ji na-achọ gị na-abịa ihe m na-akụzi ebe a bụ nkụzi otu ị ga-esi ghọta ike nke onwe gị ka ị hapụ ịbụ ohu onye ọbụla ọtụtụ ihe ị ga na-eji aka gị na-emere onwe gị dịka mmadụ buru ibu ndị ọzọ dibịa ga-emere gị bụ ịgbaziri gị ụzọ oge ahụ agaala mgbe ndị na-abụrọ dibịa bụ ohu ndị bụ dibịa ekere ọrụ eke ọ bụrụ eziokwu mana ghọta ike nke onwe gị onwe ihe dịka ịkụziri gị ka ị ga-esi wee ghọta ike nke onwe gị karịa ịdị na-enyetụ ya gị ntụkwenye onwe ihe dịka mmadụ ịkụziri gị ka ị ga-esi wee na-akpata ego karịa ịdị na-enyetụ gị ego maka na gịnị ị ga-abụrịrị ohu wee nyere ya ị ga-agbakọtara ya ohu ụbọchị ịnwụ mana ịghọta ike nke onwe gị onwe ihe ndị ị ga na-emere onwe gị ọkwana ya ka m na-akụziri unu ụmụnne m ka oke nkwegharị na ngagharị na itinye aka na ibinye aka n'ife ọjọọ ka ọ n'ala Igbo ndị mbụ na ndị egide chiyatara azụ wee baa n'ụmụazị wee na-akụziri ha ọtụtụ ife dị omimi nke a rapụrụ nna nna anyị ụfọdụ n'aka ha ghasara aghasa dịka m na-asị ka anyị nawa n'ụzọ ịgọ mmụọ asịghị m onye ọbụla na ha n'ụzọ nke nna nna ha nke na-adịrọ mma ọkụ na o nwere ndị nna nna ha kpara arụ nwanne m bidoro ịgọ mmụọ esokwa n'ụzọ nke nna nna gị kpara arụ maọbụ nne nne gị kpara arụ ụzọ nke mgbe ochie nna akwa unu ka unu gaba abụ ụzọ nke mgbe ochie dị mma nke ndị bekee kpọrọ ancient good path ya bụ ụzọ nke ị ga-eso ji aka gị họrọ ụzọ nke ị ga-eso ụzọ dị mma maka na
mara na ụgwọ ọrụ ọbụla ị rụrụ nwere ụgwọ. Ime mma ị nwere ụgwọ, ime njọ ị nwere ụgwọ. Ya mere mebe nke ka mma ma ọ bụrụ na ị chọrọ ka a kwụọ gị ụgwọ dị mma. Ọtụtụ n'ime anyị na-ata ahụhụ site n'ụwa ochie anyị bịaburu abịa. Anyị na-abịa ụwa na-anụ ụwa. Anyị kwekwara na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Onwe onye ji mkpụrụ anya ya wee fụ Chukwu. Onwekwa n'ebe ọkụ debere ọkụ na-agba gị. Ihe a bụ ihe eji wee kụziere anyị nkụzi. Ụka ji wee kụziere anyị maka mmadụ ịkwanyere onwe ya ugwu. Onwe ebe ọkụ na-agba mmadụ, ịnọ n'ụwa ịnọ, ị gaghị egbowu mkpa nke onwe gị. Apịa gị aka n'akpa, pịa gị aka n'ihu, pịa gị aka n'azụ, ya ha anatanwu gị 10,000, 20,000. Ya in fact since ịpụta ụwa dịka nwoke dịka nwaanyị, ị na-agba mbọ, ị nọkọtabeghị rọchie 100,000. Ifere na ị nọ n'ọkụ mmụọ. Ị nọ n'ọkụ mmụọ. Otu anyị nọ n'ụwa kịta, ọkụ mmụọ ka ị nọ. Ị na-eche mgbe ọ ga-agba gị. Kedu ebe ọ ya nọ wee gba gị? N'ụwa. Maka na imesịa ya ị ga-abịa ọzọ. Akwa ka ị yipụrụ, mmụọ gị abịawakwa ebe ọ na-abịa. O wee bụrụ ụmụnne m, ka anyị gaa n'iru. Nkụzi nji maka ya wee bịa tata bụ nkụzi gbasara ogbanje. Ọtụtụ n'ime anyị gbasara ogbanje anọ na ọ na-eme anyị ihe mgbagwoju anya. Ọtụtụ n'ime anyị na-azakwa ya ọbụrụ afa. Ma anyị bụ nwa ogbanje, abụ m nwa ogbanje. Mmụọ bụ eze nwanyị ọpụrụ iche. Abụ m nwa ogbanje na nna ana na-abịa. Nna ana na-abịa, anyị na-agba nje. Ịbịa ịna, ịbịa ịna. Onye bụ na onye a na-agba nje, ma ọ bụ na anyị na-agba nje. Ị na-ana, ị na-abịa, ị na-ana, ị na-abịa. Ọ bụrụ ya bụ nke ahụ anyị na-atụ aka ndị ụka ma ọ bụ ụfọdụ ndị nkụzi ma ọ bụ ndị dibịa na-atụrụ anyị nke aka. Ọ bụrụ na anyị na-abịa na-ana bụ nsogbu. O nwere nke ahụ eji wee kpọọ ya ogbanje bụ nwa amami ghọta. Ihe eji wee kpọọ afọ ahụ bụ na they are likely to die young. Ka m si sụọ ya n'oyibo ka ọ daa ụda. Ọgbanje ahụ ọ dị iche iche. Dịka ụwa ihe ebe mmadụ si bịa si ebe dị iche iche, na mmụọ na-edu onye si dị iche iche. Maka chi abụghị ofu. Asị na ofu nne na-amụ ofu, mana ọ bụrụ ofu Chineke. Asụsụ ndị Igbo ka ọ bụ. Otu a ka ọ dị na anyị nwa bụ ndị na-agba nje na-anọkwa na-abịa. Ọtụtụ n'ime anyị bịara ka anyị bịa kiri ụwa, ekiricha ụwa, anachi ya kwa azụ. Mana nke ahụ bụ isi sekpụ ntị a na-atụ aka bụ nke a na-enye nsogbu. A na-akpọ ya bụ afa ogbanje. Ha bụ ndị ozi. Fa bụ ndị ozi, messengers, ọ ihe ha bụ. Ya mere ị na-agụnye onwe gị ogbanje, mara na ị bụ onye ozi. Mana ka ezi ozi ị bịara. Ọtụtụ n'ime anyị bịara ozi dị iche iche. Ụfọdụ bịara ịbịa weta ụgbọ aghara na okwu n'ụka. Ụfọdụ bịara ịbịa weta anya mmiri, ife arịrị, ife ifere, ife nkọcha. Maka na mgbe gị nwa bụ nwaanyị ma ọ bụ di na nwunye mụrụ nwa, hụ na mmụọ nke izizi ọgbabiri nwa, mmụọ nke ịbụ ọgbabiri nwa, mmụọ nke ịtọ ọgbabiri nwa, ọrụ nkọcha ka ọ bụ. Mgbe gị nwa bụ nwaanyị na nwoke nụrụ nwaanyị, nwa unu anụọ di, o buru afọ ime ọnwụọ, ọ bụrụ ihe arịrị ka ọ bụ. Nwoke nwunye ya amụọ nwa, ọfụhụ nwa ya anya. Nwunye ya nwere ike dị ime, o ruo n'afọ oruru ọnwụọ, o ruo na nwunye ya achọghị ịmụ nwa ọnwụọ. Ọrụ mmewe obi. Ịmụtara nwa ka ọ bara gị uru, o wuru onye ochi. Ịmụtara nwaanyị ka ọ nụọ di, ọ wụrụ ụgbọ akwụna, ore nwa, ọmụ ore, obi n'ụlọ akwụna. Nwa ife ọbụla bụ ife ọ chọrọ na-abụrụ ịdị na-agba akwụna. Ịmụtara nwa nwoke, ya wuruzie nwaanyị ka ọ chọrọ ịbụ, mmasị ọ na-enwe abụrụ mmasị nwoke ibe ya. Ịmụtara nwa nwaanyị ka ọ nwee ike ịnụ di, ọ na-enwezi mmasị n'ebe nwaanyị ibe ya nọ ka ha na-eme mmekọrịta dịka nwoke na nwaanyị. Ọrụ ihe ifere ka ọ bụ.
achọrọ m ime ka unu mara ụmụnne m na ya bụ afa ogbanje ọ dị ezigbote omimi ma kpọọ ya mmadụ. Fa bụ ndị ozi. Nwa ahụ dịpụta gị ịbịa ụwa. O nwere ndị na-anọ ọgbụgba ndụ fa dịrị ofu bịa. Ọgbụgba ndụ a bụ na ọ bụrụ na ha dị ise nọrọ n'ofu obodo, nke a na taa, nke a na nwanne echi, nke a nya ofu ụdị ihe bụ ihe ya egbu ha. Ụfọdụ bụ anyị nụọ dị ime anyị anachi ya azụ. Nke a bụ ndị mmụta iyi. Ụfọdụ bụ na ha ya ha amụ amụ. Ụfọdụ bụ na ha ya ha anụ anụ. Nwa ha nwaji ya wee kọọ ha ọnụ. Ụfọdụ bịakwa na ịbịa weta ọṅụ. Ịfụ ha Chukwu ewere akọ na uche amamihe ihe ọma chọọ ha mma. Ha bịara iweta ọṅụ. Ha wetaghị ọṅụ a n'ezinụlọ a fa nara onwe ha. They will live to be remembered in good. N'ife dị mma. Ka m si na-twist ya, ama m na ọ ga-ekwe unu nghọta. O nwere ngalaba dị iche iche. Ya mere ọ bụrụ na ị bụ ogbanje, mara na ị nwere ike ichi ya azụ anytime. Na ị bụ ohu onye oje ozi, enwere ike ikpochi ya gị azụ anytime, any day, any hour. Ụfọdụ na-abịazi nwee nnupụ isi. Ọ bụrụzi ihe ediyere ha ka ha mee ka ha na-eme. Ọ mgbe ahụ ka ị ga-afọdụ ụfọdụ ife nwewe ụfọdụ misfortune, nwebe nsogbu dị iche iche. Ọtụtụ n'ime ndị a bụ ogbanje. Ọ bụrụ na ha hụta na ha ya anachi ya, ime ya ha nọgidesie ike n'ụwa. Ọ dị nnọọ ka empty vessel katọ. Ịkpọ ya ụkwụ ọtọ okpokoro. Ya bụ ka o kwesịrị ịna by 12. Ị chọzie ka ọ na by 6. Aja ka ị ga-eji wee na-agbado ya. Aja a dị ka ebe ụgbọ moto unu dị 10 n'ọnụ ụgbọ. Ụgbọ ahụ ndị anaghị abata, mmadụ dịka 8, 9 na-abata na-echezi gị. Achụ aja ahụ ga-eje mee ka moto ahụ nwee flat tire ka ndị a niile chere. Ndị a nọkwa na ndị nọ n'ọgba ndụ. Ụgbọ ahụ enweghị ike ịpụ ma ọ bụrụ na ị bịa ha. Ihe dị n'ime ya dị ọtụtụ. Ya mere gị bụ nwanne m nwoke na nwanne m nwaanyị, a sị m ka m nyetụ unu nkọwa ihe gbasara ya bụ ogbanje. Ama m na ọ ga-ekwe nghọta. Onwe ife gbagwojuru gị anya n'ime, ị nwere ike ịjụ m ajụjụ. A sị m na ajụjụ a ga na-ajụ m bụ ajụjụ nkụziri gbasara ya. Ajụna m ajụjụ nkụzi onye ọzọ kụziri, maka na o nwere ike ọ bụrụ gị ihe mgbagwoju anya, kama ị nwere ike ịtụtụ ya dịka alụ. Njụọ mmụọ m onye m akọ na uche m eji wee kụzie, m ga-abịakwa bịa kụziere gị ya. Mana ka ọ hapụ ịbụ na ịjụ m ya, ngwa gị na m anyị na-akọwa ya, ọ bụrụ gị nsogbu, maọbụ na ijesiri n'afa ị bịa jụba m ka m kọwara gị ya. Ihe mgbagwoju anya ga-adịrị gị. Ọ bụrụ na ọ dị hash, ma ọ bụrụ na onye a na-emeka, kama na ọ ka m hapụ iwetakwuru gị ihe mgbagwoju anya n'afọ ahụ iji gbaa. Ihe mgbagwoju anya inwee ya ebe kacha mkpa ma ọ bụ na ijere n'afa inwe ihe mgbagwoju anya. Ka m nye unu ofu secret. Gaa jụọ chi gị. Gwa onye ahụ kpara gị afa a, ya gwa gị ka gị na mmụọ gị ga-esi wee kpaa. Ọ dị mkpa. Mana ọ bụrụkwa na i burukwu ya jekwuru dibịa ọzọ, confusion ga na-adị more and more. Onye a bụ na onye a na-ekwu ọcha, onye a na-ekwu oji, dịka okwu adị adaba. Maka na onwe dibịa ga-ekwete na aja dibịa ibe ya chọrọ gara aga. Ya gaziere unu. Dịka m gwa unu na nkụzi agbagwoju unu anya, unu bịa unu ajụọ m. Ya mere ọ bụrụ na ị bụ ogbanje, proudly ogbanje, remember that you will go back soon. Ị ga-anachi ya maka na ozi ka ije. Maid nwere ike nọ na kichin na-asa efere. Onye nwe ya kpọọ ya sị ya bịa ka ijere m ahịa. Ọ ga-esi ebe ahụ ọ nọ pụọ ozugbo jebe ahịa. Ya mere ndị niile bụ ndị ogbanje, dịka m kọwachara ya ọfụma. Unu bụ ndị ozi dị iche iche ka aha nyere unu n'ụwa. Ụfọdụ bịara ịzọ ndụ. Ụmụ ndị edere ka abịa zọ ndụ.
fa bụ ogbanje fa na-azọ ndụ fa azọ ndụ akpọ ha oku ha echi ya azụ fa enwe ike nke onwe ha isi mba anyị adịechi ya ya gaziere unu nkụzibi ya tata o nwere ike 1 hour akụzichabeghị m ya mana o buru ibu ya mere gị nwa bụ onye nụtara nkụzi onwe ka o si gbagwoju gị anya ị ga-ajụ m ajụjụ aga m asa gị site n'ike nke Chukwu ya gaziere unu